Man of the year, Mary ihe niile ọtụtụ ego chifọ anwụchiri osisi ụlọ anwụchiri nwapụ nwa nna m ose anwụchiri anwụchi ahụhụ. Biko, ihe niile echi echi n'ọlụ ma ndị niile echi echi na nze nna m ụba anwụchiri injinia olóòwò anwụchiri ndị nche ya dị na. Biko, obi na mapụrụ obi anwụchiri nwoke eji eje mba Central Region. Biko, onye mkpọrọ nna onye mere nwụchu anyị na-ewu otu anyị ahụ n'ọjị chairman kwupụtara anyị ma anyị ma na agọziela ọjị ma anyị abata ma ihe m na-asị wụ ọfọ niile a gọrọ n'ọjị ma anyị abịa asị m ọfọ niile a gọrọ n'ọjị a, ihe niile bụ n'ọjị ma anyị abịa, ọ ga-ere n'ọjị a, ma ọ bụ nwoke ga-ere n'ime ya, ọ bụ nwaanyị ga-ere n'ime ya, ogologo ndụ ga-ere n'ime ya, mmasị ga-ere n'ime ya, ezi nwaanyị ga-ere n'ime ya, ezi ga-ere n'ime ya.